Otito dịrị Chineke n'elu kachasị elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, imene ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ, mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile, inye anyị obi aṅụrị site n'inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ
Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Ọrụ Ndị Ozi. Ma Pita ya na ndị ozi 11 ahụ wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m na unu niile bụ ndị bi na Jerusalem, gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ndị Izrel ibe m, gee ntị. Jesu onye Nazaret bụ nwoke nke Chineke gosiri unu site n'ọrụ ịtụnanya na ọrụ ebube na ihe ịrịba ama nke Chineke mere n'etiti unu site n'aka ya, dịka unu ji anya unu hụ. Jesu a, onye a raara nye dịka Chineke siri n'uche nsọ ya zupụta, na dịka Chineke siri n'amamihe ya buru ụzọ mazuo, ka unu kpọgidere n'obe, gbukwa site n'aka ndị na-amaghị iwu anyị. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie mgbe ọ tọpụsịrị ya ihe mgbu nke ọnwụ, n'ihi na ọnwụ enweghị ike imeri ya. N'ihi na David na-ekwu maka ya sị, ahụrụ m Onyenwe anyị ka ọ nọ n'ihu mgbe niile, n'ihi na ọ nọ n'aka nri m, agaghị ewezuga m n'ọnọdụ m. N'ihi nke a, mkpụrụ obi m ṅụrịrị ọṅụ, ire m kọwara akụkọ banyere ọṅụ m. Ọzọkwa, anụ ahụ m ga-ebikwa n'olileanya, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ime ala mmụọ. Ị gaghị ekwe Onye nsọ gị ka ọ hụ ire ure. I meela ka m mata ụzọ na-eduba na ndụ. Ị ga-emekwa ka m jupụta n'ọṅụ site na nnọnye nke gị. Okwu nke Osebere ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ, Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Azịza. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Chineke m, chekwaba m, agbatarala m gị ọsọ ndụ. Asị m, Onyenwe anyị, ị bụ Chineke m. Biko, Onyenwe m, ị bụ oke nketara na iko m. Gị onwe gị bụ ụgwọ m ritere. Azịza. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Aga m eto Onyenwe anyị, onye na-enye m ndụmọdụ, onye na-eduzi obi m. Ya bụrụgodu n'ime abalị, Onyenwe anyị guzo n'ihu m mgbe niile.
ebe ọ nọ n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Ọsịsọ Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. N'ihi ya, obi na-atọ m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ. Ahụ m n'onwe ya nwere ume iru ala, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ala mmụọ, nke ị na-ekwe ka onye ị hụrụ n'anya ree ure. Ọsịsọ Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Ị ga-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru ezu n'ihu gị, tinyekwuoro aṅụrị ebighị ebi n'ihu gị. Ọsịsọ Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Sọnọzọ Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pita dị Asọ dere. Ọ bụrụkwa na unu na-akpọku Chineke dịka nna, na-asọpụkwaranụ ya oge niile unu bi ka ọbịa n'elu ụwa, n'ihi na ọ bụ onye na-ekpe mmadụ ikpe dịka ọrụ onye ọbụla siri dị, na-eneghị anya n'ihu. Unu matara ihe ejiri gbapụta unu na ndụ ọjọọ nke unu si n'aka nna nna unu ha nata. Unu matakwara na ihe ejiri gbapụta unu abụghị ihe pụrụ imebi emebi dị ka ọlaọcha ma ọ bụ ọlaedo, kama ihe eji gbapụta unu bụ ọbara dị oke ọnụ nke Kristi, onye dịka nwa atụrụ enweghị ọrụ ma ọ bụ ntụpọ. Kristi bụkwa onye ahụ Chineke họpụtara tupu e kee ụwa. Ekpughekwara ya n'ihe unu mgbe oge ruru. Unu sitere n'aka ya kwere na Chineke bụ onye mere ka o si n'ọnwụ bilie, na onye nyere ya ebube. N'ihi nke a, okwukwe na olileanya unu dị n'ebe Chineke nọ. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, hallelujah. Kristi onye bụ ngabiga anyị aghọọla ihe ejiri chụọ aja, ka anyị menụ mmemme
anyị. Aleluya, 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 aleluya. Onye nwe anyị nọnyerenụ. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. N'ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ndị ozi Jesu na-aga obodo nta a na-akpọ Emmaus, nke rukwara kilomita 12 site na Jerusalem. Ihe ha na-akọrịta n'etiti onwe ha ka ha na-aga n'ụzọ bụ ihe niile a emere Jesu. Mgbe ha na-akparịta ụka na-ajụrịta onwe ha ajụjụ, Jesu n'onwe ya bịara ha nso, soro ha na-aga n'ụzọ Emmaus ahụ, ma ekpuchiri anya ha ka ha ghara ịmata na ọ bụ Jesu. Jesu wee sị ha, "Gịnị ka unu na-akpa ka unu na-aga ije?" Ha wee guzo na mgbari iru. Otu onye n'ime ha, aha ya bụ Cleopas, wee jụọ ya sị, "Ọ bụ naanị gị bụ ọbịa nọ na Jerusalem na-amaghị ihe merenụ kamgbe abalị ole ma ole gara aga?" Jesu wee jụọ ha sị, "Gịnị mere?" Ha wee sị ya, "Ihe ndị Juu mere Jesu onye Nazaret. Nwoke ahụ bụ onye amụma, bụrụkwa onye dị ike n'okwu na n'ọrụ ebube n'iru Chineke na n'anya ọha ndị Juu niile. Ma ndị isi nchụaja anyị na ndị isi nke ndị Juu rara ya nye ka amaghị ikpe ọnwụ, kpọgide ya n'obe. Ma anyị nwere olileanya mgbe anyị hụrụ ya na ọ bụ ya ka Chineke zitere ịgbapụta ụmụ Izrel. Taa bụ ụbọchị nke atọ kamgbe ihe ndị a mere, ma nke ka nke ụfọdụ ụmụ nwanyị n'ime ndị otu anyị mere ka obi fepụ anyị. Ha mara ụzọ gaa n'ili ebe e liri ya. Ha ahụghị ozu ya n'ime eli. Ha wee laghachi na-akọ na ha hụrụ ndị mmụọ ozi n'ọhụ ndị gwara ha na Jesu dị ndụ. Ụfọdụ mmadụ n'ime ndị otu anyị ejeela n'ili ahụ were anya ha hụ na ihe niile dị otu ụmụ nwanyị ndị a si kọrọ anyị, ma ha ahụghị Jesu n'onwe ya. Jesu wee sị ha, "Unu ndị na-enweghị ọgụgụ isi, unu ndị ọ na-esiri ike n'obi ikwenye ihe niile ndị amụma kwuru. Unu chezọrọ na ọ dị mkpa ka Kristi ahụ hụ ahụhụ ndị a wee banyezie n'ọchịchị nke ebube ya." Jesu wee bido kọwara ha ihe niile edere n'akwụkwọ nsọ banyere ya onwe ya, site n'akwụkwọ Moses wee ruo na nke ndị amụma niile. Ha na Jesu wee bịaruo nso n'obodo nta ahụ nke mmadụ abụọ ahụ gaje. Jesu wee mee ka ọ na-agafe obodo nta ahụ. Ha wee rugide ya sị, "Nọnyere n'anyị, n'ihi na chi ebidola iji, ụbọchị agamikwala ugbu a." Jesu wee kwenye banye n'ụlọ
ịnọnyere ha. N'oge ha nọdụrụ ala iri nri anyasị, Jesu were achịcha gọzie ya, nyawaa ya, wenye ha. Chineke wee meghee anya ha, ha wee mata Jesu. Ma ọ pụrụ n'anya ha n'otu oge ahụ. Ha wee sịrịta onwe ha, ị hụkwara ka okwu ya si kpuo anya ọkụ n'obi mgbe ọ na-agwa anyị okwu n'ụzọ, mgbe ọ na-ekpughere anyị ihe edere n'akwụkwọ nsọ. Mmadụ abụọ ahụ wee bilie n'otu oge ahụ laghachi na Jerusalem. Ha wee hụ ndị ozi 11 ahụ na ndị ha na ha nọ ka ha zukọrọ n'otu ebe. Ha nọkwa na-akọ akụkọ nke ha sị, n'ezie Onyenwe anyị esile n'ọnwụ bilie, o mekwala ka Simon hụ ya. Ha mmadụ abụọ wee kọrọ ndị ọzọ ihe mere n'ụzọ na otu ha si mata Jesu site n'ịnyawa achịcha. Ozi ọma nke osebụlụwa. Amen. Amen. The Lord is good all the time. Hallelujah. Tobe Chukwu, Tobe Chukwu, Tobe Chukwu, He has done it. Hallelujah. Tobe Chukwu, Tobe Chukwu, Tobe Chukwu, He has done it again. Is there any testimony? Listen for that testimony. Tobe Chukwu, Tobe Chukwu, Tobe Chukwu, He has done it again. Amen. Anyị na-ekele Chukwu maka onyinye nke o nyere anyị n'ime di nwanne anyị Jesu Kristi, onye anyị nọkwanụ n'ọṅụ oriri mbilite n'ọnwụ ya. Ka anyị na-agụgharị ihe ọgụ kamgbe emume mbilite n'ọnwụ a, anyị bịa hụ chọpụtakwanụ na ike mbilite n'ọnwụ dị nwanne anyị Jesu o werele nnukwu ọnọdụ. Kedu ka esi akọ ya? Na Pita, onye gọnabụrụ nna ya ukwu ugboro 3 tupu ọkụkọ eme gịnị akwa akwa, na wozi onye ụjọ fụrụ n'anya nazi atụ ndị Juu mmehie ha na gịnị n'iru. Ọwụ ike mmadụ, ọwụ ike mmadụ. Jesus is there here. Jesus is there here. Ọwụ ike mmadụ, ọwụ ike chi. Ọwụ the power of the resurrection alive and active in the life of Peter. Ewezuga mbilite n'ọnwụ, o nwere ike John Benson ahụ Peter agbara n'ihi nwa agbọghọ, even ọ gbaga ọsọ mee gịnị? Nja ya eme gịnị? Nja ya alafu ya eme gịnị? Mana Peter wozi onye nọ n'iru anyị taa na-ekwu okwu na-asọghị ngọngọ, na-atụghị egwu, ịgwa ha na onye n'ụnụ kpọgburu n'elu obe na Chineke mene ka o si n'ọnwụ mee gịnị? Bilie. Na okwute ndị na-arụ ụlọ mere gịnị? Jụrụ ajụ, abụrụla gịnị? Jesus power, super power. Jesus power, super power. Jesus power, super power.
Jesus power, Super power. O nweghị ike nke a ga-eji tụnyere ike dị nwe anyị Jesu. And anyị zukọrọ n'ụbọchị taa ịbịa nara ike ahụ nke ga-eme m, nke ga-eme gị, ga-ewefu egwu, ga-ewefu ụjọ, ga na-ekwu okwu welcome or unwelcome, ga na-atụ ndị mmadụ mmehie ha n'iru. Ọwụ ha na-arụ mmadụ kpalitere Pita, ọwụ ike nke mbilite n'ọnwụ. And we need that power. Anyị chọkwara ụdịrị ike ahụ iji bụrụ ndị ga na-ezisa ozi ọma ha, ndị ga na-ekwu eziokwu, ndị ga-abụ ihe, taking risk for God. Ndị bịaga morning masses within these few weeks ga-ahụ ụmụazụ Jesu etinye ha n'ime ụlọ nga, ha chi n'ime ụlọ nga, ha pụtakwa ofu ihe ahụ ha mere, eziokwu ahụ ha kwuru, ama ahụ ha gbara, ha ji gaa n'ime ụlọ nga na wozikwe ebe ha mere gịnị, ihe ha kwuge. Ọwụ mmadụ, ọwụ ike mmadụ, ọwụ ike mmadụ. Ọwụ n'ihi na ha na Chineke anọkala. Gile anya the second reading today, ọ na-agwa anyị sị, ihe jiri gbapụta anyị bụ ọbara Jizọs onye ọma o. Ihe jiri gbapụta anyị bụ ọbara Jizọs onye ọma. Ewo, ihe jiri gbapụta bụ ọbara Jizọs onye ọma o. Ihe jiri gbapụta bụ ọbara Jizọs onye ọma. Ihe jiri gbapụta anyị bụ ọbara Jizọs onye ọma o. Ihe jiri gbapụta anyị bụ ọbara Jizọs onye ọma. Ewo, ihe jiri gbapụta anyị bụ ọbara Jizọs onye ọma. Ihe jiri gbapụta anyị bụ ọbara Jizọs gbapụrụ. Anyị ga na-anya isi na ihe eji gbapụta anyị bụ ọbara adịghị n'oke ọnụ. Ụfọdụ na-anya isi ebe ha ike ha wetara n'ala, na mmiri, so on and so forth. But ihe anyị ji anya isi bụ gịnị? That imperishable blood that pleads unceasingly for us. Ya ji anya isi ọwụ n'ihi na ihe eji gbapụta anyị enweghị mmerụ. Ụfọdụ nwere ike na-anya isi na ọdeeshi ha agbara, ụmụ agbara. But ihe eji anya ka isi wụ gịnị? Nke m ji mere gịnị ka abịazie kpọmkwem na ihe nzukọ chọrọ ka anyị tụlee anya n'ụbọchị taa, na-akọrọ anyị akụkọ the Emmaus experience. Ụmụazụ Jesu ha dị ka ndị bịara bịa iku nwa, elele anya nwa ha bịara bịa iku anwụọla. Kedụzie ihe anyị mege? They were discouraged. Mgbe a gwara ha na agala n'ili hụ empty tomb, obi eme gịnị? Obi amapụ. Ka emere na ụmụazụ abụọ ahapụ the land of promise, because biblically Jerusalem is a land of promise. Mmadụ nwere ike ịhafụ ebe echi ga ọzọ gawa ebe emege gịnị? Anaghị eme mana o nwere ndị emege ya. Hafụ ebe ọ kpọtụ gawa ebe ọ na-emeghe gịnị? Ọ dị ka onye chọrọ gị ịga chụrụ mmiri, gaa hụcha isi mmiri, gaa ebe metọrọ emetọ, eji eme ya eme. So they left the land of promise into where I don't know, because for them olileanya adịghị. They were like people na-enwezikwe olileanya. Mana ekele dịrị Chukwu onye zutere ha n'ụzọ. Oziọma taa kọrọ anyị how they came to recognize him at the breaking of the bread. And nzukọ na-eme ka anyị mata na onye ọwụla n'ime anyị, ma esekere ma edimana, ma fada, onye nna, ụmụaka, anyị na-enwecha Emmaus moments, Emmaus experience,
mgbe anyị chere na olileanya adịghịzikwe, mgbe anyị chere na nga ha mara nja na ọwụzikwe nga o mere gịnị nga ọ nọ, gị chọọ ọzọ eme gịnị ọzọ adapụta. Ihe a nwaanyị gị na ya biri 1 year, 2 years, 3 years, 4 years, 10 years, mgbe ị chere na ihe niile adịrị ọrịa, nsogbu eme gịnị, gị ga-ejide obi aka, ị ga-adị ka ụmụazụ ndị a that left ebe ọ na-akpọtụ gawa ebe m na-amaghị. They left Jerusalem, the land of promise, was Orika. Mgbe ahụ ụmụ Israel nọ n'ime ọzara, ha nọrọ cheta kukumba ha na-eri na Ijipt. Nazi agwa Moses, kedu ihe mere iji kpọpụta anyị ebe a agụgụ ga anyị? Why not send us back to Egypt? Look at. Man, I don't blame them. Situation in life nwere ike mee gị ga-emezie ihe ị na-ekwesịghị ime gịnị ime. Situation in life nwere ike ime nwoke na nwaanyị gị lechaa ụmụ Chineke eji gọzie unu, unu asị na unu emene gịnị alụju ole. O nwere egwu ndị Owere na-abụ, o nwere egwu ndị Owere na-eme gịnị agụ. Egwu ndị Owere ahụ ọ wụ egwu nke na-egosi obi nwoke ma nwaanyị kwesịrị inwe mgbe ebili mmiri bịara abịa na-eme gịnị na-enugharị. Ndị Owere ji agụ abụ sị, nshim aghara dị m obi ejila ekwele m ekwe, nshim aghara dị m obi ejila eme gịnị ekwe ekwe. In Emmaus experience, mgbe anyị nọ in Emmaus moments, so many thoughts come our way. Should I divorce? Should I stay? Should I leave this man? Should I leave these children? Mana for ndị Owere, nshimagara dị m obi ejila ekwele m ekwe, nshimagara dị m obi ejila eme m gịnị ekwe. In your Emmaus experience, mgbe maybe the man has done what you don't like, o na-eme mefere, ụmụaka eme mefere, ị nwekwara ike ego nshimagara dị m obi ejila eme m ekwe m, nshimagara nwaanyị m obi ejila eme m gịnị ekwe, nshimagara ụmụaka ndị a obi ejila eme gịnị ekwe. Because all of us, we have our Emmaus experience when maybe ndụ anyị dịzi onwezikwa ụtọ mere gịnị dị na ya, even ị nwere ike wefụta egbe ka ime gịnị ka ịgbawuo. Our Emmaus experience. Ịhụnanya ụmụazụ ndị a, Jesus was walking with them all the while and their eyes were closed. N'ime ọnọdụ ahụ, ọgụ na mgba ahụ, Jesus nọ dị ha. Mana o nwere ike ekwensu ahụ kwaga m, ekwensu ahụ mmege m, eme mgbochie m, ma hụ na Jesus in my struggling moments. Mgbe ahụ m chọọ ọzọ adapụta, Jesus is still there, you know, asking you wetu obi, asking you nwee okwukwe. Abalị kwesịrị ịbụ n'ọnọdụ anyị mgbe anyị nọ in Emmaus experience bụ gịnị, were m ihere gị mma, enye ngo onwe m Jizọs, were m ihe masịrị, were m were anyị eze, were m ihe dị gị mma, enye ngo onwe m, were m ihe dị gị mma. Mgbe ọ gbajuru dọrọ, wetu obi. Oge ihe siri gị ike, oge mgbe ị gaghịrị ụzọ, ọchịchịrị ebe niile, lekwe Jesu. And na nchịkọta okwu taa, see the power of the scripture. Oh, when Jesus was explaining the scriptures, ọ na-anụ ha ọkụ n'obi ka Jesu kwuchara. Ịhụrụ ihe ha kwuru, we are not our hearts burning when he was explaining the word to us.
N'ime katakata, go back to the scripture. Let the scripture hold you together. N'ime plans to divorce, plans to leave this, go back to the scripture. The Eucharist was the highest turning point of the apostles. Mgbe ha nyawachara achịcha ahụ, there was ihe dị iche adị. Ka Chukwu mere mana gị abụ ebere n'ime ọnọdụ ọbụla ka anyị nwekwa olileanya. Let us hang on. Let us trust God. Scripture is one of those ways you get yourself together. The Eucharist, their eyes were open. Ka anya anyị mepe ka anyị wee nwee ike mata na since he has risen, no matter the situation, anyị nọ n'ime, we will all be victorious in the mighty name of Jesus. Ka anyị kwụrụ ọtọ. Ekwere m n'otu Chineke. Ekpere ke ndị kwelụnụ ndị hụrụ n'anya ngwanụ ka anyị jikwe okwukwe yọọ ihe na-akpa anyị n'otu n'otu. Were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe masịrị gị. Jizọs, were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe masịrị gị. Maka ndị niile na-achọ eziokwu Chineke na ndị niile na-agbaziri ha, ka Jesu onye bụ eziokwu na ndụ were amara ya zute ha dị ka o siri zute ụmụazụ ya n'ụzọ Emmaus. Anyị ayọ gị biko dị nwenụ m. Were m eze, were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe masịrị gị. Maka ndị ọchịchị obodo niile na ndị niile na-agba mbọ ka obodo dị mma, ka Chineke were onyinye nke amamihe were chọọ ha mma. Biko were m, Daddy, were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe masịrị gị. maka ndị ogbenye, ndị enweghị ọrụ na ndị ihe na-esiri ike, ka Chineke zitere ha
enyemaka. Nna were anyị were m biko Were m ihe dị gị mma, enye m onwe m, were m ihe masịrị gị. maka ndị niile na-agba mbọ iso ụzọ nke Chineke, ka Chineke na-agba ha ume, ka ndị jehiegoro ụzọ chighatakwa azụ site na ebere na mgbaziri nke Chineke. Nna were anyị were m biko were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe masịrị gị. Maka anyị niile nọ n'ọgbakọ a bụ St. Eugene, ka anyị were ịhụnanya Chineke na-echekwaba ma na-agbaziri onwe anyị n'ọsọ n'igwe nke anyị na-agba. Biko were anyị were m dadi, were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe masịrị gị. maka ndị niile nwụrụ anwụ, ọ kachasị ndị anyị na-echeta na Maasị taa, ka site n'ọnwụ na mbilite n'ọnwụ Kristi ka ha bata n'alaeze Chukwu. Biko were ha o eze, Were m ihe dị gị mma, enye m gị onwe m, were m ihe dị gị mma. ngwazienụ n'ime obi anyị dị iche iche ka anyị gbakwunye ihe ndị ọzọ na-akpa anyị. Ka anyị yọzie nne Mmeri ka ọ chịkọta ekpere ndị a, bulie bute n'obi eze Chukwu. Maria, icheta anyị ndị kwere Mary, na-eke Jesu ekwela ka anyị site na Kristi onye nwe anyị. Amen. Pray. 1, 2, 3.
mo mkpụrụ obi tọgbọ ebebe nwa nke Chukwu. Hallelujah. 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 Hey, Chineke. Ihe ebube emeela na ndụ m, ihe ebube nwanne m kelee ya. Ihe ebube emeela. Enyi m kelee ya. Ihe ebube emeela. Nwanne m kelee ya. Ihe ebube emeela. Enyi m kelee ya. Ihe ebube emeela. Nwanne m kelee ya. Ihe ebube emeela. Enyi m kelee ya. Ihe ebube emeela. Onye o mere mma kelee ya o. Ihe ebube emeela. Kelee ya o. Ihe ebube emeela. O kelee ya. Ihe ebube emeela. O kelee ya e. Ihe ebube emeela. Nwanne m kelenu ya e. Ihe ebube emeela. Enyi m kelee ya e. Ihe ebube emeela. Ihe Ọgọzi ebube emeela n'uwe. 3 times. Ihe ebube emeela n'uwe. Ihe ebube emeela, ihe ebube emeela, ihe ebube emeela. Keleenụ ya. ihe bụ O keleenụ ya o. O kelee ya o. Onye o nyere ndụ keleenụ ya. Onye ọ gwọrọ ọrịa kelee ya e. Onye enwere ahụike kelee ya e. Onye o buliri elu kelee ya e. Onye o nyere ọmụmụ keleenụ ya. Ihe ebu keleenụ ya ihe. O keleenụ ya. kedu ihe m kenye gị Chineke ọma mma mazuru ahụ? Kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha? Ọ bụ onye ga-akọ mmehie ọma Chineke? Anya abụọ ka anyị jiri bịa n'oge Chineke m, abụ otito ka anyị jiri bịa n'oge. Soro m na-eto ya, na-eto ya na ọ dị mma. Soro m tobe ya na ọ dị mma. Ndị nke Chineke bi o aga m akọ ihe Chukwu mere m. Ịhụnanya Chineke karịsịa Ịhụnanya Chukwu mgbe niile mgbe koro gị, ị na-aza m eleghị anya n'azụ n'ime nsogbu ka mgbe koro gị. O Chineke, o Chineke o, onye ọma na-eme mma o, esoro amara ụzọ isi ike ndụ o, eze ndị eze, ọma ka isi bi ụwa eze eluigwe, onye ọma na-eme mma, esoro amara ụzọ, onye na-aza ekpere, o Chineke, ọ gọziwo m, Chineke si na ọ gọziwo m ebighị ebi. Ọgọziwo bụ mberịsị na ọgọziwo bụ ebighị ebi. Ọ gọziela m, Chineke si na ọ gọziwo m ebighị ebi o. Ọgọziwo bụ Chineke na ọgọziwo ebighị ebi. Ezi Chimle o, Ọgọziri m, ezi Chimle o, ọgọziri m, ezi Chimọma e, ọgọziri m, ezi Chimle o, ọgọziri m, Chimle o, ọgọziri m, ezi Chimọma e, onye na-eme mma o, ọgọziri m, o Chimle o. ọgọziri m. Hallelujah. Eh, Hallelujah. eh. Hallelujah.
nwa na ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị, inyere anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị ya. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welitenụ obi unu elu. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ, na anyị ga-eto gị oge niile, o sebụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na bụzi ihe eji chụọ àjà, ya bụ ezi nwa atụrụ, onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya were merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: Nna ịdị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-ayọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikpukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, na-asị: naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m ka a ga-edoronye maka unu. Ahụ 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 Kristi, ahụ Kristi. Amen. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke ya bụ iko nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke ya na ncheta nke m. Ọbara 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 Kristi, ọbara Kristi. Amen. Ihe omimi nke okwukwe na-ekwupụta ọnwụ gị.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeala yọọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-zụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Ose na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, ma ọ bata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile n'imerụ uche gị kemgbe ụwa tụọ ụwa. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, honor, power belong to the Lord forever and ever, ever, amen. Ụmụnna m, ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zọọ. Ka anyị were nọ nkamobi kpee. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwee na nranye. Zọpụta anyị, anyị na-ayọ Ose bụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka azọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbighachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke Ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibo no ekele nke udo. Thank you. Thank you. Thank you. Thank you.
lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke. Etosi nke bata n'ụlọ m ma kwuo so.
Jesu dị nwayọọ dị umeala n'obi, ma obi anyị ka ọ dị ka nke gị. Jesu dị nwayọọ dị umeala n'obi. Jesu dị nwayọọ dị umeala n'obi. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebighị ebi. Biko mee ka anyị rute n'anwụ anwụ na otito mbilite n'ọnwụ nke ahụ site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ oche. Ana m asị ka anyị kụpụkwara ndị kwaya aka ọzọ. Na tata na ọ bụ eziokwu agbara Ista n'izu ụka na-abụọ gara aga. Ha sị ka ha lotekwara anyị na anyị ka nọ n'oge Ista. Anyị na-ekene ha. Wee na-elotekwara the young adult and youth choir practice after this mass. Do not leave the church. Please stay back for your practice. And ndị niile Ikusa hotels, if you haven't booked flights, you have your opportunity. I will get all the confirmed candidates. If you are in this church today and you were confirmed yesterday, please may you stand. All the confirmed. Please may you stand. Stand to be recognized. Yeah, kaiko prono haka. Aine keneha. This is only a beginning of your service in the church. You have confirmed that faith, you have gotten it, and that faith has to be practiced and practiced within you and within your community. Thank you very much. And all the confirmed after Mass, you are wanted at the hall, and I think you may have a group picture after Mass. Virtual training in Kaini Amokwa Makia, Obe Chini Neba, 7 p.m. Ndini Nele Nyaka, Nozo di Chiche, Hano Mwaka in different ways, ne Mekota, or the mandatory, Nandini ne, that training, Iya Biaya, Makawanaga Biagaya, almost I would say everyone in this parish, we have the opportunity, either new, na that virtual training, ABIA to the new 8. If not, a marana, you may not be serving anymore. Because ndini none this parish, I think are expiring within this period I know me. So we need that to renew our certification. Anyị na-ekenekwa ndị niile na-enye aka n'ụzọ dị iche iche na parish anụnwa. Na-ekenekwa ndị niile ọkachasị ndị niile kụziere ụmụaka confirmation. If you are here, please may you stand to be recognized. Confirmation teachers. Confirmation teachers. Ka anyị kụpụrụ unu ha aka. Ọ bụ ha nwa. Unu na-anya ma n'azụ. Anyị na-ekene ha. And anyị na-ekwu anya ndị niile bịara nya. Anyị afụ. This is one of the largest group anyị nwego. 51 candidates were confirmed yesterday. 51. So anyị kenere ha n'ụzọ pụrụ iche. Maka inewe ogologo ụmụaka anụnwa
na-enezi anya ndị na-akụzi ha ka ha ara. I was wondering ka ha si were manage ha and their height. Ekene ka m unu, daalụnụ. Anyị wee na-ekenekwa ụkọchukwu kara anyị ụka tata. Anyị na-ekene ya Ọnụkwufọ Benedict. Fada, anyị na-ekene gị. Daalụnụ, daalụnụ. Anyị na-ekele gị bụ onye na-ekele anyị. Ya gaji tụbọrọ gị n'aha Jizọs. Anyị na-ayọzi ka ize a dịrị anyị niile mma n'aha Jizọs. Thank you for coming. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịgo. Obiliwo, ọbara ya ka o ji gbapụta ụwa. Obiliwo, o were ndụ ya nye ọnwụ. Jesu biliwo. Obiliwo, ọbara ya ka o ji gbapụta ụwa. Obiliwo, o were ndụ ya. Obiliwo, ọbara ya ka o ji gbapụta ụwa. Obiliwo, o were ndụ ya nye ọnwụ. Jesu biliwo. Obiliwo, ọbara ya ka o ji gbapụta ụwa. Obiliwo, o were ndụ ya. Christ ebili.